Mazi Nnamdi Kanu don send a strong message give to entire IPOB family all over the world. If you are a freedom fighter, may you listen to wetin Mazi Nnamdi Kanu talk and the informations how you go take go meet am, how you go take go visit am, everything you go hear am for this message. Share as you dey watch. All lovers of freedom, my name is Nnamdi Kanu. I am one of the lawyers to Mazi Nnamdi Kanu. And my friend here, Patrick Agazie, also one of the lawyers to Mazi Nnamdi Kanu. We are in Sokoto State, where we had extensive discussion with Mazi Nnamdi Kanu concerning his appeal and other matters. He has information and directives to all of us of freedom. One is that from now henceforth, nobody should castigate the Directorate of State, otherwise known as the DOS. The DOS is his structure, his brainchild, and must be respected by all and sundry. He also directs that AVID, the Rising Sun, ambassadors of self-determination must be respected by all and sundry. He specifically mentioned the following persons: Dr. Sylvester Onya, Evans Nwankwo, Maxwell Dede, who are his very close associates and leaders and members of the bodies mentioned above. He strongly directs that nobody should castigate members of his family from now henceforth. Whoever attacks the DOS, AVID, Rising Sun, ambassadors of self-determination, Dr. Sylvester Onya, Evans Nwankwo, Maxwell Dede, or members of his family attacks Mazi Nnamdi Kanu personally, and such person will not be forgiven. Mazi Nnamdi Kanu equally directs that all must be at peace with each other, that this is a critical time for consolidation of all efforts to achieve the purpose of the struggle. Mazi Nnamdi Kanu also states that he acknowledges the commitment and efforts of all the other groups who are too numerous to be mentioned. He acknowledges all your efforts, he appreciates all your effort, and asks that you all be focused and committed to the essence of the struggle. From now henceforth, anybody who comes to see Mazi Nnamdi Kanu is forbidden from making public broadcasts or discourse as to the outcome of their meetings. If he has a message, the message will be sent to whoever is directly affected. But for the purposes of making public statements, he has restricted it to his lawyers only, or a man powerful. He has also stated that nobody has ever paid money to see him from his inquiries, and that visiting him is not a money-making venture for anybody. Whoever wants to visit him should follow the established protocol of the Sokoto Correctional Facility, which is you bring your means of identification, your passport photograph, then you come to the Sokoto Correctional Center, where you'll be given a form to fill, and with that form, the correctional facility officers will screen you and give to him for his final approval. He says that it is false and unfounded that people collect money to facilitate visitations, and that we should ask whoever has made that allegation how much such a person paid to see him. Mazi Nnamdi Kanu expresses disappointment that those who are supposed to foster harmony are sowing seeds of discord, that such persons should desist from such acts, as it is inimical to his stay in detention and inimical to the struggle. Anybody who comes to see him should, from now henceforth,
cease making public broadcasts except you are his lawyer. He has directed that all must maintain decorum, must maintain unity of purpose, and must be focused on the purpose for which he is in detention. My friend Patrick Agazie will continue. All right, thank you. And a quick one. In addition to the message already given, or the message is already given, MNK hereby directs that Lolo Nneka Chimezie ceases to make utterances about his person, about his detention, in general about his matter. MNK states that he gave no directions to her to make any public statement on his behalf. And MNK urges the public to discountenance the radio broadcast, press interview, and correspondences being issued by her. And again, it is unfounded that the family of Mazi Nnamdi Kanu and the special counsel, Aloy Ejinako, has turned the visitation of MNK to be transactional. Personally, MNK has conducted an investigation and found that to be false, as being peddled by a lot of people out there. This is an avenue to debunk such an unfounded allegation, and the propounders, as he has directed, should seek psychiatric examination, because there is an established protocol for visitation, which is administrative. If you comply with the protocol, you will see him. If you do not comply with the protocol, you will not see him. Thank you. Ayo yoro umu Igbo. Also onye be eleti na Sokoto prison. You need the data through anybody. Mgenye adi Igbo number enyere m onye ọsa ga-akpọ ma achi bịa ahụ ya achi bịa elete ya. And akwụkwọ na-akpọ onye ahụ ọrụkwa ọsọ weta ya ego eji ehachi nka mba. Ịchọzi irukwe ọwụrụ nke onye iberibe. And ka anyị na-esasa ego na Sokoto prison iruzi kewe ndị wọda. Ịgawa iti ihe na akpa. Iru inye ha 1,000 ha mata na ọ na-eme obodo njakịrị ha worship nya ha asị na worship ya ka God ha mezie ya chukwu nga ahụ na ọta mezie ya eze nya nte na ebe ahụ mmanụ ma ndị na-ere suja nke ma ndị na-ere suja ga mma na mmadụ bịara ebe ahụ ọya wa arịrị ọrịa ndị ọya wozu otunzi unu na-ayọ unu biko ndị ime ahịa ndị alaba unu ziga 1,000 people unu ejigekwa ha mmadụ ndị ladikpọ unu ziga 1,000 people unu ejigekwe ha mmadụ ndị aspanda unu ziga 1,000 people unu ejigekwe ha mmadụ ha chee na ọnwụ na unu ogologo weekend ọbụla gịrị na mmadụ ole wee na plane machine plane anyị wụ ndị ego kwa ha anyị wụ ndị ego ka anyị mebie ka anyị gazi mba ụwa ọwụ nna Naịjirịa mba ụwa na anyị kwere n'ihe onye a na-ekwu otu esi wee nke ebe m dozi wee werezi wee kwesị ike warụrụ alarụ n'ala Igbo jide ụmụ anyị gbuo maka ihe ngịnị ụmụ anyị ritere kwuo ihe na ihe ibe ha na-ana anyị ma mgbe ebidoro OPC n'obodo a ha gbara ma police station ọka enwe ihe ha na-eme enwebedechi pụtara n'ala Igbo ịhụ na asị na ndị IPOB na-agba ihe ọkụ akparịala m ebe niile ha rụgide arụrụ ala kọntraktị a asadikibọ aga gbuo ụmụ anyị na boro pit ebe egbujisi ozu ụmụaka ha ya kwuo ụmụ anyị wee na soshal midia ha na-epost ya na mgbe a na-eme chitatom anyị na-emere onwe anyị chitatom emekwe covid n'ọhịa 3 years enwere ekwu anyị na-emere onwe anyị chitatom ndị pres ekwe ha zuru ike every Monday ị ga ụnọma na chitatom ka nọ ụnọma na aka na-eme chitatom pres alala ha nweghị ya mgbe ndị Igbo nọrọ onwe ha nwunye yoga nne nwunye yoga na-anọ chitatom na aja atụta nwa na Kenya everyday ịhụ channels Arise AIT ha niile
na aga na-eji sitatum ha na-eji sitatum ihe a na-eme na sitatum kịta na ha anaghị ejizi ya ha anaghị ejizi ihe a na-eme na sitatum ndị pres a na-egosisi sitatum the moment ndị amị bara n'ala Igbo ndị pres akwụsịzie igosi sitatum ọrụzie IPOB this IPOB that. So Igbo zuru ezu ebe ọbụla ọ nọ ka ọ nọ gaa na-eleta Nnamdi Kanu ihe abụ ozi m ọ ya wụ ihe wụ iwe m jizi tinyezi isi na ka e wee blackmail IPOB ejide ụmụ anyị sụ akwụ n'ala Igbo. Mara mpito ikwu kọma gị n'ọnụ maka na ndị otu Amnesty International apụtago maka tọọ ọchịchị na ugbu a si kedu ihe mere na ụmụafọ Biafra karịrị 150 bụkwa ndị egburu n'oge ọchịchị Buhari site n'afọ 2016 ruo afọ 2017 na-enwetabeghị ikpe ziri ezi nyere ndị a n'otu n'otu. Mana e nwere otu ihe m chọrọ ịjụ ka ihe siri kwuru ugbu a maka na dịka Mazi Nnamdi Kanu pụtara na ụmụafọ Igbo onye chọrọ ịbịa ịhụ ya bịa hụ m. Ọ dịghị ka maka na n'oge a kpọrọ Mazi Nnamdi Kanu kpọga ya n'ụlọ mkpọrọ dị na Sokoto ọtụtụ ndị kwuru na ha chọrọ ịkpọpụ ya ebe na-enweghị ndị ga-abịa nwụrụ ichecha ka isi aga Sokoto isi na ka ị nọrọkwa ebe nọ. Ọ dịghị ka n'oge na-adịghị anya Sokoto ọbụ ga-adịzi ka mmadụ chọrọ ịga oshirikọta. Ọ ya ka anyị na-ekwu nụnụ ị na-aghọta ọ ya ka anyị na-ekwu ifu na e nwere publication anyị mere anyị jụrụ ndị amị na ndị ebube agụ biko ụmụ anyị ndị ụnụ mere arrest ma ndị ụnụ tọrọ na be ha mere arrest ebe ka ha nọ aga n'ụlọ ebe ụmụaka nọ anyị nwere mmadụ n'ụlọ ya ọwụ na ị nwetara ya nga enwebeghị echi ndị agha pụtara ji anyị foto nke ha raụndụrụ boys up nke ha na-egiri ọ n'ụlọ ka a na-aga enwere ụmụazị gịnị ka eji enwe ha na asa ha wụ ndị IPOB. So ajụjụ anyị na-ajụzi ugbu a na ebe ka ụmụazị ahụ nọ egburu ha egbube na ya ozu ha nọ na nga nye nna ha fair trial. So Igbo bụ Igbo anyị ọtụtụ ihe efula ha n'anyị n'ije a agaghị alazụ ya azụ ịnọ iji kwado na anyị kwetara n'ihe nwa amadi a na-eme maka na ezeri na ebe a gwa na anyị kwụghị n'azụ. Biko gawanụ Sokoto prison gaa letewe ihe ekwuru nke nwụ na aga enwe ike agazie n'ụbọchị maka asụ na ọtịrịtịrị aga ụbọchị enweta ike ha mee 2020 onye ọbụla nwee ike ịhụ no eche ga no ọ naghị egbu oge o 20 minutes ma aga mmadụ atọ hụ ya apụta mmadụ atọ ọzọ hụ ya apụta na ọ dị egbu oge atọ ọ dị egbu oge anyị na ahịa ọbụla consultation ọ ka bụrụ oge ndị nwere Voice of the People 90.3 FM ka ihe emume a si abịara gị ozi n'ebe a ọ bụrụ na mbanye ịga ozi n'ebe a enwere ike nkeji 30 minutes agaghị ezu m ịgụ ozi niile nọ ebe a. Mana mbido kedu ka obi dị gị na ya bụ Mazi Nnamdi Kanu? Ọ bụ eziokwu na kemgbe a nọ na-akpụgharị ụlọ ikpe iso na ndị kwụ n'ihu nkwa ịghọtago na nke ikpeazụ a ikpe nwere m ịgwara m na ị ga-agbarịla mbọ ka ị ga hụ ya na ụlọ mkpọrọ dị na Sokoto. Nsịkwa gị mana mbido bụrụ ka obere ihe kedu ka obi dị gị mgbe bụ Mazi Nnamdi Kanu ihu dị? Ịma na Mazi Nnamdi Kanu nwoke mara mma okorobịa dị ọcha mana ilezi anya mgbe ọ nọ na ndị eze amaghị m ọchagazi red amaghị m otu ọchaga obi juru m n'ụwụ na ọ pụtara n'ụdị ya ọcha ya pụta. Ịma na onye a mụọ amụ ọ na-achake achake nya ozugbo ọ batara o buru ụzọ mụọ amụ ahụ na lighten up the room ọnọdụ dozie ahụ ọnọdụ ahụ wee mee gịnị nye ma foju maka ụjọ na-atụ m ụbụ kedu ka ọ ya dị m wee sị ya Maazị iwe na-amazi mma ọ sị m na ndị Sokoto na-eleta m anya so ọ ya wụ afọ ju m n'owu na ọdụ mma and mgbe ahụ ọ nọ na DSS ọ bịa dịka onye na-aya ahụ ịnọ na-acha nwere mana kịta odone dị ọcha ịma na ọ dịka ọ nwere eze mkpawa n'akụkụ kịta ka ile ya anya ya zuo nwa okorobịa mara mma gị hụ mma ya niile ahụ. So nke ahụ godu ihe nyere m ezigbo afọ ojuju. Then I have to ga-ekenekwa ndị warder
Sokoto. Very friendly. Man do woji n'ebe ahụ. Ị bịa adịkwa m sọ na Hausa bụ Nigeria. Adịkwa m sọ na Hausa North bụ Nigeria. Maka polisi n'ebe ahụ adịkwa ka polisi. Hey, ịhụ n'ebe gị na ndị polisi ga na-egwu egwu na-akparịta amụ ọtụ ijiri chọọ ihe enye gị sị gị were nye gị oche na-eme gị ka iwu mmadụ. In fact, enwere ofu onye polisi sị m ọ ya saachị anụ m sị ngwa ya ga-amata akwa ka ọ were nọ ịma mgbe a na-egbu n'onwe emetụsị aka enwe nwaanyị na-ebe m sị ekekwana nwaanyị ga-emetụ m aka ya sị m na ya wụnụ nwaanyị m sị ya mba na gaa amata akwa anyị mụọ amụ ọsị m ngwa m gawa iru ebe ahụ sị gị nọdụ n'oche ndị wọda ha dị elede mmadụ anya n'ihu a na-eme ka mmadụ ndị elede ya ma ị na-enye ha ego ma ị na-enye ha ego nke m gara na ọkwa Kuje prison mgbe na-eji nwanne Nnamdi Kanu nwanne agbụrụ kawadị mba nwanne edewe n'ọchị ga-ama ihe ị ga-eme ịnọdụ ebe ahụ isi nweghị uche ya nweghị sensị ihe ị kwesịrị ime nke ya na ha ebe ahụ ka ọzọ bifo ihe ọnụ jọọ ha abụghị ochie na ọfụrụ ihe a ga-ebogodo ga-ebo ị ga-anọgodo nke na dotụtụ God na ọwụdị ihe mere ndị na ndị bịa prison emechie prison. Barambito obi dị m ụtọ n'ụtụtụ a ọbụla ndị na-ege anyị ewepụ ụzọ dị na YouTube achalugo ọkụ agaghị m agụ ezi di ya niile agaghị amaghị ebe m ga-ebido ndị niile stress na-emeela amaghị ebe m ga-ebido na ụtụtụ a mana n'ikpeazụ na anụna ya na Mazi Nnamdi Kanu Sadio onye ọbụla chọrọ ịbịa n'oge na-adịghị anya aga m agwụchikwa na Sokoto ife ọ na-akpọ n'ife a ịghọtago awụchi na ya bụ ụlọ mkpọrọ nọkwa na Sokoto ịghọtago m ga ahụ Mazi Nnamdi Kanu mbịakwa ebe a mgbe ụlọ ihe o kwuru ụlọ amịgo na ọsọ onye chọrọ ịbịa bịa hụ ya onweghị much protocol m ga-enye gị mpụ ụgbana ma m ga-enye gị nọmba ekwuo ya m ga-eche ikwe n'ihe m ga-ekwu mgbe m ga-ejikwe dị oji ọnọchọ ha onye ọbụla chọrọ ịga kpọọ onye a iruo na Sokoto ikpọ ya isi anaghị na-abịa ife ata ama m onye ojibu nwụchikwe kọlụ ndị ga-abịa ihe nwanne ekwe ekwe anaghị na-abịa mgbe ka mma ịga n'ụwa weekend maka ordinary day a na-enwe oge mana weekend from Saturday 8 to mgbe ọ bụrụ o ji sọ gị Saturday and Sunday ọkakwụrụ ndị biznes mma ma ọ bụ ndị na-arụ ọrụ bekee mma and ị nwere ike ịnwetakwa flight ọ dịka United Air and kezi enwere 2 air na-aga Sokoto ahụ Aero nwere ike ịnweta Aero from here to Sokoto ma ọ dị ọkwa ọgalakwa ha ọnụ like that ụmụ ihe 250 ị nwetara 500 ị nwetara to and fro ma ị gbaa ya ị nwetara ya then ọ bụ eze ndị Igbo na Sokoto enwe ihe eze ndị Igbo kwuru which m ga-ama otu m ga-esi ama m otu m ga-esizi ya bụ ozi ọ sị ka fọm kọmitii n'ebe a ha nọ ka ha nwee ike inye aka maka ndị na-abịa abịa ọ bụrụ na a ga-enwe ndị taụzi ole na ole a ga-ahazi denwe nọmba ha ị na-abịa sị gị kpọọ nọmba taụzi a ga na-ebute so na enwe ike ịfọm kọmitii between ha nwa ndị nọ n'ụlọ ndị ihe ga-anọ na Sokoto ahụ ịhụ maka ọdịmma ya na ọ ga-adị mma. Ọkabụrụ oge dị na Voice of the People 90.3 FM ọ bụ omenala ụlọ Nneka Chimezie Madam Pinto onye sikwa ụlọ mkpọrọ dị na Sokoto ga-ahụ Mazi Nnamdi Kanu ọ bụ mụ na ya nọ n'oge ndị Igbo nke ụtụtụ a ụlọ anụgo ya from the horse's mouth. Aga m agaje gbara aka anya ịghọtago ihe oge ya ruru ugbu a bụ oge ndị Blue Diamond Logistics ya na-akwụkwọ Blue Diamond Logistics bụ otu ụlọ ọrụ. My people, welcome back. As you don't watch this video, I beg may you share so that other people go get the information and know how it dey happen.